na-agbawuru Bishọp Chinedu Okonkwo maka moto ya ọnụ na-afụ ebe a. And onye kpalụ nya bụ nkịta bụ draiva o were n'ọrụ. Hey! Nya bụ draiva bụkwa onye Imo steeti, afa ya bụkwa Nicholas. Ọ bụlọkwa onye Hausa nke o ji abụ onye Fulani. Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ nke na-afịa n'ihu akwụkwọ. Na alụ emekwana n'ọzọ aka na-aba ogokwa anya bụ draiva otu aka ebe fa jere ile anya bụ moto. Hey! Onye mmadụ welu n'ọrụ ka o nyere aka ka ọ na-akwụ ya ụgwọ ọnwa ka o wee na-eri nri na-eriju afọ bụzi ife kpalụ nkịta wee gbagbuo ọga ya maka moto anụnwa unu na-afụ ebe a na-akọwakwo na fa jere ile nya bụ moto 10 million. Na moto unu na-afụ ebe a bụ Toyota Land Cruiser Jeep ka fa bụ ife a wee jee ka fa lee ndị uwe ojii nke Anambra steeti wee jide fa n'Ọnịcha ebe fa jere ile nya bụ moto. Dịka ndị uwe ojii nke Anambra steeti si wee depụta nya bụ ife n'ihu akwụkwọ tata anụnwa bụ 13th of May 2026 bụ Wednesday wee na-akọwa na fa jidere otu efurefu bụ onye oshi bụ draiva enyere afịa wee dịka Uchenna Nicholas na ọ bụ onye Imo steeti na o so na ndị ntọrị mmadụ na-enwere ọga ya onye nke a na-akpọ Bishọp Chinedu Okonkwo. Na nya bụ bishọp bụkwanụ bishọp ndị ụlọụka Pentikọstal Church do na Asaba. N'ebe a ka nya bụ Bishọp Chinedu nwere ụlọụka ebe ọ na-aka ụka. Na ka nya bụ ife si wee mee bụ na draiva ya unu na-afụ ebe enyere afịa dịka Uchenna Nicholas n'obu nya bụ bishọp na moto wee na-apụta n'ime be bishọp n'ọdụka o nwere ebe bishọp chọrọ ka o bujee ya. Na bishọp amaghọ na draiva ya unu na-afụ ebe a n'ọnụnụ ọgbaama n'oso na ntọrị mmadụ n'oso na ndị oshi na-enwere ndị nya na ya na-alụkọsị ndị ntọrị mmadụ ibie n'ọkpọgofa na fonu na onye nwa bụ oke nọ n'ụlọ gwara oke nọ n'ọfịa na azụ dị na ngịga na onye gofatin ya na ọgị ya eji wee pụ. Ndị ahụ wee chebirifa na ozugbo fatiri moto ka fa pụọ ndị ntọrị mmadụ wee gbachie efe ihu wee were ife wee kụọ bishọp n'azụ isi wee gbagbuo bishọp unu na-afụ ebe a nda n'ọgbọ wee buruzie draiva ya unu na-afụ ebe a na moto wee pụọ maka na onye otufa ka a ghara inyobekwa enyobe. Na ka fapụzi ka nya bụ draivia buruzi nya bụ moto witi onye otu ya unu na-afụ ebe a wee jebe n'Ọnịcha nke dị na Anambra steeti ka fa jee lee nya bụ moto na ife fa chọrọ ile ya bụ 10 million naira. O wee bụ na ọ dị ka ndị uwe ojii nke Asaba agwago ndị uwe ojii nke Anambra steeti na-enwere ife na-eme amaghị ka ndị uwe ojii si wee nweta nya bụ infọmeshọn na fa akọwaghị ya n'ihu akwụkwọ ebe afa dere ya. Na ife ndị uwe ojii na-akọwala anyị bụ n'ebe Nicholas na onye unu fụrụ ya na ya kwụ kịta anụnwa aka erefe ịga n'aka n'ebe fa nọ ka fa lee nya bụ moto ka ndị uwe ojii na wee jidefa wee na-agba ya ajụjụ ọnụ. Unu ya abịa ka unu gere ife nya bụ Nicholas kọrọ. Hey! Ndị Igbo egbusichakwananụ ndị Igbo ibefa. Kedu ife o ji wee gbagbuzie ọgị ya kama fa ya anala ọgị ya moto ebe fa fụ na fa analụghị ya moto? Kedu ife fa na-agbagbuziri nya bụ bishọp ọdụ nesesịrị na ya agbagbu ya ka ife unu na-egburu nwoke mmadụ nwunye ya na ụmụ ya unu ya abịa zụrụ ya ụmụazị o wee bụrụ maka moto iyi elete 10 million ka iji wee gbu nwoke mmadụ. 10 million mụ iji ozi moto nwe ilehọ ihe eje nga igbuo na nwoke mmadụ. Kedu ụdị afụfụ unu na-etinye n'ụfọdụ ndị ezinụlọ? Kedu ụdị afụfụ unu na-etinye ụmụazị enweghị ifefa ma n'isi fa na nwunye fa unu ji agbagbu ndị difa? Ife abụkwa na anya ukwu ị na-agbabatakwa mmadụ n'ụlọ be malụkwa onye ị na-agbabata. Agwa m unu afụkwa getimanụ na-eche nche ịfụkwa draiva ifuru onye na-esiri gị nri ndụgha odụkwafa n'aka. Kedu ife ya ebute nya bụ draiva ya eji wee chụ ụdị echiche a ka o gbuo ọgị ya ma buru moto a? Ka ife bata na o burughị moto hapụ ndị ọgị ya o wee gbagbukwa ọgị ya. Ndị mmadụ ajọka, obi ndị mmadụ ajọka mara ụdị onye na-akpọbata n'ụlọ be na ka nwoke a si wee kpọbata onye a na-akwụ ya ụgwọ ọnwa ka o nyere ya aka ọtọ ọnọgharị overnight gbuo nwoke mmadụ. Ntụ o gburu onye akịta o jekwa ebe ọzọ ka ewekwa ya draiva. Onye mmadụ ono megoro draiva o gburu na alụfa moto fa ruzie na nke aka na-abụ wee goo ya otu aka. Chineke ya akpọghị ọkụ. What is your name? Uchenna who? Nicholas. From where? From Olu. What do you do for a living? A driver. Driver to who? To my boss, Bishop. Who is your boss? Bishop. Chinedu. Bishop Chinedu. Where Bishop Chinedu based? Asaba. Which work can they do? He's a bishop. He's a bishop. And he owns a church. They do. We get campus people, they come pay. We pray. Okay. So do you know why you are here? Yes. Why are you here? Then
Then hold me for motor one side. So you want to sell your Oga motor? It's not me that want to sell it. I told you they came to carry me. When they did carry, tell me say if I did not complete, they will waste my family. That I should contact person. Who hold you? Let me say they are kidnappers. They are kidnappers. Yeah, they came with gun. They came with gun. Who was inside the vehicle when the kidnappers came? They are 4 in number. They came. Who is inside the vehicle? We are not in the vehicle, we are in the house. So they blow horn. My boss asked me to open the gate for them. Okay. So he thought maybe it's his business, people that brought business. So when I opened the gate, they just came outside with a gun. This Oka mate with compassion. The next one here, they Moga for head. Comfort. Tell me say if I no cooperate, say they will kill me. Now they carry me put for motor. Open my phone. They search my phone. Say they know my family from Lagos. Who started the car for them? They cannot get security. No get security. Yes, sir. They kill them with who? Yeah? They kill them. Now we want to come out. We don't they come out already before Magasi make an open gate for them. So you know whether your guy don't die now or what? No. I say they just people they tie my eye. They tie my eye. Now what don't I don't know where are they let's see the column. Then now why do you want to sell the vehicle? I don't know. They said that I should sell the vehicle. That as we did they said they watch us like that. Now like I tell say me on wait, they will get somewhere here. The guy even called them, as the guy they tell me say I don't go call police for them. Because when I call, I tell them say the guy tell me say he get lessons where they now I tell my brother say I beg, I don't want problem. I'm not this man just come out. Say he get lessons where they around here. Say those people now police people. Say I go call police for them. I tell them say I don't call any police for now. So before I know what should happen, now where did they drop you before they left? Those people that you mentioned. For that, my brother they direct me, they come. Then they with me then. They with you where? For inside the motor. But we don't see them there now. Where did they drop you? All of us followed that. They followed me that yesterday. When they contact my brother. So when they left the hotel? They no lodge. I don't know where they dey. No where they dey. Ask my brother. Me I get aside for that. How much did you wanted to sell the vehicle before? My brother say personal price na 10 million. 10 million. If I say they go find me something inside, they make I tell them say, what if I go what about my other? They go to say na me carry in motor go sell. They say make I find my way. I'm putting to you that you're a member of kidnappers this syndicate. Sir, I'm not a kidnapper. I've told you.